Thank you, God bless you. IDI, the master's level. Historia internacional. Scholarship for post degree.
Mrs. Florence Uzochukwu. Mrs. Florence Uzochukwu. Nandabolu niile. Ndabolu Chibuka. Antekedono. Haji Ibedi Chiche Wenabata. Haji Ebinabo Wenabata. Haji Ibedi Chiche Wenabata. Haji Mbadi Chiche Wenabata. Ogada. Orogwa. She's wearing the student. Oh God! I never tag Mrs. Florence Uzochukwu.
Dr. Solo. Dr. Solo. Dr. Solo. Chief on the Lord on the Chief on the Lord of Basiloko. I don't know why not do it. I don't know about it, but I No.
Yes, there's one mother cobble. I ain't had a bit of money on it. There's one mother cobble. I had a very, very sorry, Macan. Man, all young or they call Macano the Caranca. Oh, yeah, just on your own. Oh, my webinar get webinar I
Oil and gas. Oh,
Mrs. Patricia Wambo, Mrs. Patricia Wambo, JP, Achakanobo, over the head, over the head, over the head, over the head. Why not also? Why not also? JP, Achakanobo,
Every young, good or more young.
Is
Hey!
Lolo.
Thank you. Without headmaster, without the letter, I will make a name.
My dear uncle, it's the man of person of fire. I don't know what I'm going to you're blessed and you're blessing people. Mobility. The mobility. Professor Martin, the mobility. One of any work here. I don't make a mobility. I don't know never seen a minute.
Nigeria Limited. Onowu Enugoju. Onowu Bravo. The traditional prime minister.
Mobility. Brother, I No, yeah, okay. But we are hearing from our man on level. Okay.
Na tell you. Na Chineke gosiri anyị emegbo ka anyị si anyị wee si unu ebe ọ bụ na ọ dị anyị si unu were ha ebe unu bịara afọ ya anyị jere wee kele oge wee zipụ unu na nkịta na ụkwụ amadụ unu ga-enye unu That's the one cross. Yes, sir. Line, no. Okay, 1 month. I'm going to be back. I'm so, I am actually ready to continue with it. And more than I take them all. Now, I want to know Robert? Obaino. Yeah, yeah, Maria, I'm working here. Obaino. I'm make one night. You know you okay? Huh? Kevin, I work. I'm to go watch this. Shall for Kagua? Yeah. I've got my gun. I'm going to take my family to my. I go. You okay? Oh, come on. I could do. Okay, Honorable. On okay, go to on I got what? I know where. To the corner. Come on, you go before. You go there. Okay.
Kekeri na-enye ndị bịa na nyere unu ada nwaanyị oke ada nwanne m aga owulu ise gara agụrụ m ono niile na ọgwụ niile maka na ọrụ igwe ege na amaghị esi ka ị bịara akwamozu maka na ụbụcha bụ onye na-anazụ n'ihe ọ bụrụ obere ihe ono ujere n'Enugu steeti ege na amaghị daalụ nọnụ efu na ị bịara kwa ọgọ nwoke ba ya afa gị ka eji na-agwa Chineke ka o mere ọgọ nwoke o biri ezigbo ndụ n'ụwa ebe ọ ga-eji ọzọ obigbe ndụ chịkwa anyị bụ ndị ike nọ n'ụwa ka anyị nwee ike ibiekwute ebe ahụ o jewe ka anyị na-enwe na ndụ ebe mbụ Ogbeju Nwankwolanus daalụ n'ebe ọ bụrụ iche kwụsịrị na ya dableti ọbụna ihe ọ bụ na asị na elekwe ebe ndị eliwu eme n'ebe a kwụsịrị anyị na-ekele yi ọdụwa kataka kwụsịrị wenye ihe iche enu wenye ihe iche enu ka a na-ọha kwụsịrị wenye elu wenye elu eme ahụrụ ihe iji kwụsịrị na ibu nwoke They are